Nwanne otu mere aha nwa Emeka Aha m bụ Ifeọma. anyị bi na Canada ugbu a. Anyị nọkwa n'ebe a na-akpọ Alberta na Western Canada ebe anyị bi. Ebe anyị nọ ugbu a bụ n'azụ ụlọ anyị ebe anyị na ụmụaka anyị bi. Ụmụaka nọ ga-ahụ ebe ha nọ na-egwu egwuregwu n'azụ ụlọ na-enyere onwe ha obi ọma. Ị na-ahụla na anaghị anọ otu ebe ekiri mmanwụ. N'afọ gara aga enwere ihe anyị hụrụ n'ịntanetị bụ biznes anyị ewere bido ya. Ọ na-enyekwara anyị aka kemgbe aha anyị bidoro ya. Ọ na-ewetara anyị ego na-awụ naanị nke anyị nụtara ma anyị gara ọrụ. N'ihi biznes anyị bidoro, anyị na-aga n'ebe anyị chọrọ ịga. A ga-emeli biznes from anywhere onye ọbụla nọ. So ọ bụghị ihe a na-eme ofu ebe. Ị chọrọ ịma ihe anyị na-eme, anyị nwere ndị gara akụzi gị ihe a ga na-eme na-enyere gị aka ka ọ na-agara gị n'ihu. Bịa lee ihe anyị megị na webụsaịtị anyị. Ọ bụ www.makify.com. Ngwa na ya dịrị unu mma. Bye.